Ndị enyi m, obi dị anyị ụtọ na ị wụrụla onye kpebiri ịnọnyere anyị na agba GCK kwa ụbọchị nke taa. Nke taa ọ ga-ewetara gị ike na ebube nke Chineke ebe ọ dị ukwuu, tọhapụ gị n'agbụ site na ọnụ onye ozi Dr. W.F. Kumuyi, onye Chineke ji akwa ngwa ọrụ. O tile ya akwa ngwa ọrụ n'afọ gara aga, jikwa na-akwa ngwa ọrụ ugbu a. Ọ ga-eji ya mee ihe pụrụ iche na ndụ gị. N'ezie, chebara ihe echiche. Ụfọdụ ndị enyi gbakọtara dịka ha na-abịa n'ọgbọ egwuregwu. Ha ewenere ebe ahụ na-achọ ka amalite egwuregwu ahụ. Dịka ha na-eche, obiọma na-akpa ha, ikuku na-ebu, ebe niile ada jụụ, a na-akọ na-eche. Dịka egwu ahụ na-amalite, ha niile abụrụ ndị obiọma na-akpa. Ama m n'ọtụtụ mgbe otu a ka ọ na-adị na ndụ gị. Ị na-enwe mmasị na ofu ihe maọbụ nke ọzọ, enwe ọtụtụ ihe nke ị na-eche, ka ị na-eche ka ihe ahụ malite. Otu a ka anyị nwawụkwa mmadụ ga-eche ọbụladị ike nke Chineke. Tupu ị nwebata ike na ebube nke Chineke, ị ga-emepe obi gị, gbasa obi gị ma chere. Olee ihe ị chọrọ ka Chineke mere gị? Nke a wee zie enyi m nke na-achọ ka emere ya ihe dị otu a, emere ihe dị ma wepụrụ ya ibu arụ, wepụrụ ya ihe mgbu, wepụrụ ya echiche na mkpagbu niile dị n'ụwa. Otu a ka Chineke ga-eji meekwara onye ọbụla na-achọ ka Chineke wepụrụ ya ihe mkpagbu na ihe niile ma nye gị ntọhapụ n'agbụ nke ekwensu. Lee ụmụ Izrel, ha bụ ndị si n'obodo ndị ekere agbụ pụta. Ha nọọla ebe ahụ tụtụ narị afọ, ha nọ n'ebe ahụ tụtụ afọ, ha wee pụta. O nwere ihe merenụ, ma e nwere ire ure nke na-apụta ihe na ndụ ha. Ma ihe nke a na-ewetara ha bụ ire ure ahụ na ndụ ha. Ha wee bịa kwupụta n'iru onye nwe anyị. Ọ bụrụ na gị onwe gị ga-abụ onye ga-enweta ọgwụgwọ nsọ a, ọgwụgwọ nsọ zuru oke nke eluigwe zitere, nke si n'obe Kalvarị, ị ga-amalite na nkwupụta. Ị ga-ahụ na onye dọkịta gị agaghị eme ihe ọbụla ruo mgbe ị ga-asị, "Lekwe nga o ji m o, lekwe ebe m nwere nsogbu ahụ, ihe a ihe mere m jiri nwee nsogbu m nwere." Ọ bụ na gị gba nkịtị, dere duu, wee sị, "Ọ dị mma," ị bụkwa onye dị mma. O enwere m onwe m, ị bụghị onye na-enwere onwe gị. Mgbe ị bụ onye nwere ihe mgbu, gị sị nweghị ihe mgbu. Mana ọ bụrụ na gị onwe gị bịa, i wee sị, "Lekwe ihe nsogbu m nwere, lekwe ihe bụ ihe na-enye m nsogbu," i wee kwupụta bụ iru ụra ahụ nke dị n'obi gị na ihe o butere na ndụ gị, mgbe ahụ ị ga-abụ onye ga-aga na nzọụkwụ nke ọzọ, ka bụ ọgwụgwọ nsọ ga-abịa, nzọpụta ga-abịa, nnapụta ga-abịa, mgbanwe ka dị ukwuu, nnwogha ga-abịa na ndụ gị. Jizọs na-anabata anyị ka ọ gwọọ anyị ọrịa. Ọ bụ onye na-agwọ ndị niile obi ha tiwara etiwa, wee were ndị niile obi ha kesara ekesa, tisara etesa, chịkọta ha. Ọ bụrụ na ị na-abịakwute Kraịst, jide aka n'obi gị na ị ga-abụ onye ga-enwe mgbanwe na ndụ gị. Ya mere, ọ bụ onye nzọpụta. Jizọs bụ onye nzọpụta, ma ọ bụkwa onye na-agwọ ọrịa. Ya mere, gị chịkọta okwu abụọ. Na mbụ, ọ bụ onye na-agwọ ọrịa nke na-azọpụta. Ọ rọpụtara nke ahụ, mee ka nke a dịrị gị na Kalvarị n'ihi obi ọmịiko ya. Ọ bụghị n'ihi ihe ị pụrụ ime, ọ bụghị n'ihi ihe ị mere. Anya gị na anya mmiri gị agaghị agba ebi ebi iji zọpụta gị. Ihe ndị a niile agaghị azọpụta gị na mmehie. Ọ bụ naanị onye nzọpụta, naanị ya bụ onye na-aghaghị ịzọpụta gị. Mgbe ị na-abịa, gị sị, "Ọ dịghị ihe m ji n'aka m o nke m jiri bịakwute gị, naanị na atụkwasịrị m obi n'obe gị." Mgbe ị bụ onye ga-ahazi onwe gị, i wee zie onwe gị ihe dịka o kwesịrị, wee ghọta, n'agbanyeghị onye ị bụ, n'agbanyeghị ihe ị meworo, ihe ndị a niile apụghị iwetara gị nzọpụta ma ọ bụ mgbaghara mmehie ma ọ bụ mgbapụta nye gị. Ma mgbe ị ghọtara nke a, na n'agbanyeghị otu isi bụrụ onye dị mma dịka anyị na-eche, na otu isi bụrụ onye mara mma dịka anyị na-eche, otu isi bụrụ onye okpukperechi dịka anyị na-eche, otu isi bụrụ onye ezi ome nke onwe dịka anyị na-eche, mgbe ị were ihe ndị a wezụga ya n'ụsọ, wee sị naanị Na obe gị ka m na-adabere. Mgbaghara mmehie ga-abịa, a ga-enwogha gị, ndụ ọhụụ ga-abịa na ndụ gị. Mgbe ị bụ onye na-adịghị ike, ị ga-adị ike, mgbapụta ga-abịa. Mgbe ị bụ onye ikpe mara, i wee bụrụ onye nwere onwe gị pụọ na amamikpe, nke a bụ nzọpụta. Mgbe ị bụ onye na-adịghị ike, wee bụrụ onye nwere ike, nke a bụ nnwogha ahụ. Mgbe ị bụ onye nọ n'ọchịchịrị, onye nwe wee gbanwee gị bata n'ime ihe, nke a bụ nzọpụta. Mgbe ị na-aga n'ụzọ jọrọ njọ nke ga-eduba gị n'ịla n'iyi ebi ebi, wee chigharịa, amara nke Chineke wee bulite gị elu, wee bata n'ụzọ kwesịrị ekwesị, ụzọ nke na-eduba na ndụ ebi ebi, nke a bụ nzọpụta. Mgbe ị bụ onye mmehie, ugbu a onye nwe gbanwee gị, i wee gbanwee gị bụrụ onye nsọ azọpụtara azọpụta, onye ezi omume, o wee malite n'ime mkpụrụ obi gị, nke a bụ nzọpụta. Site na amara Chineke gị onwe gị, site na ebere Chineke, site na ọmịiko Chineke, dịka ị na-eme ihe kwesịrị ekwesị, i wee ghọta na ọ bụghị Chineke chọrọ ka ị taa ahụhụ, ọ bụghị Chineke chọrọ ka ị nọrọ na mmehie, ọ bụghị Chineke chọrọ gị ka ị gaa n'iru na ahụhụ niile ahụ nke na-adị na ndụ gị. Ọ bụ ndahie gị, ọ bụghị Chineke. Atana Chineke ụta, atana Mozis ụta, ọ bụ ihe ụmụ Izrel mere. Atana mmadụ ụta, ọ bụ ihe ha mere. Mana wee kwuo sọ ọ bụ gị ka o si n'aka, na ihe na-eme gị si gị n'aka, ọ bụ gị kwere ka nke a na nke ọzọ bịa n'ime ndụ gị, ka ị gaa n'ụzọ na-ekwesị ekwesị. Anyị bụ onye ikpe mara, ị bụ onye dahiere adahie. Ọ bụ na ikwupụta mmehie anyị niile, ya onwe ya bụ onye kwesịrị ntụkwasị obi na onye ezi omume, na ọ ga-agbaghara anyị mmehie niile, wee sachaa anyị na ajọ omume anyị niile. Nye m emenu buru ibu. Onye nke na-ekpuchi mmehie ya, ọ gaghị agara ya, mana onye ahụ nke na-ekwupụta, nke na-arapụkwa ya, wee jụ mmehie ndị ahụ, a ga-enwe ebere na-arụ ya. Ọ dị ka ebere na-abịa n'ụzọ gị ugbu a, ọ dị ka ọmịiko na-abịa n'ụzọ gị ugbu a, ọ dị ka mgbanwe na-abịa n'ụzọ gị ugbu a. Mgbe gị onwe gị bịakwutere onye nwe anyị, i wee kwupụta, wee jụ mmehie gị niile, wee sị, abụ m onye mere ihe m na-ekwesịghị ime, ekwuola m ihe m na-ekwesịghị ikwu okwu, agala m ụzọ m na-ekwesịghị ịga, mana ugbu a ana m echigharị wee bịakwute onye nwe anyị. Ebere nke Chineke na ọmịiko nke Chineke na nzọpụta nke Chineke ga-abịa na ndụ gị n'abalị a n'aha Jizọs. Gwa ya, onye nwe anyị, ekwere m, ana m anabatakwanụ na gị onwe gị bụ onye nwe m na onye nzọpụta m. Site n'okwukwe m, site na nkwupụta m, ana m emetụ gị aka ugbu a ka ike nke nzọpụta gị rubata n'ime ndụ m, gbaghara m, nye m udo na mkpụrụ obi m na mmụọ m, nye m ike nke gị ka m laa ghara ịdị na-emehie ọzọ, malite na-ebiri gị ndụ n'ime ndụ ọhụụ ugbu a. Gwa ya, kwere na nke ahụ bụ mmehie ntakịrị ahụ maọbụ okwukwe nke ntakịrị ahụ ị nwere ugbu a. Si, onye nwe m, ekwere m ekwe, site na obi m niile ka m na-enyefe gị onwe m. Isi onye ọbụla nke ga-akpọ bịakwute gị na ị gaghị achụpụ ya ma ọlị. Ịnabatala onye nwe m, imeela. Enwewo m udo n'obi m, enwewo m mgbaghara ahụ, enwewo m nzọpụta ahụ. Imeela onye nwe m, emewo ya. Ka m kpere gị ekpere ugbu a. Nna anyị, n'aha Jizọs, ana m ekpe ekpere maka mmadụ niile onye nụrụ okwu a, onye bịakwutere gị, onye nabataworo mgbaghara gị na udo gị ugbu a. Gbaghara ha n'aha Jizọs. Ka nzọpụta gị bịa n'obi onye ọbụla n'ebe a, n'ebe ọzọ, na ndị na-eji igwe eji ekwu okwu na obodo niile, n'ebe niile. Onye nwe anyị, ị bụghị onye na-ele mmadụ anya n'ihu. Napụta ha, gbaghara ha, nye ha udo gị ugbu a n'aha Jizọs. Anyị na-ekele gị, onye nwe anyị. Anyị ma na ịzala anyị ekpere. Emewo ya, ịzọpụtala ha. Ha bụ ndị nwere okwukwe n'ebe ị nọ. Ịgbagharawo ha ugbu a. Mee ka o guzosi ike n'obi onye ọbụla n'aha Jizọs. Imeela, onye nwe anyị. Imeela, onye nwe anyị. Imeela, onye nwe anyị. N'aha Jizọs Kraịst ka anyị kpere. Ị dị njikere? Ọlụ ebube, ọgwụgwọ nsọ gị, nnapụta gị. Chetakwa, ọ sị ka hara bụ ndị lere agwọ ahụ, agwọla ahụ anya, onye ọbụla bụ ndị agwọrọ. Jizọs Kraịst bụkwanụ onye dị ukwuu karịa agwọla ahụ. Dịka o mere ha mgbe ahụ, ọ ga-emekwe na ndụ gị. Kwuo, "Ekwere m, ekwere m." Ọ ga-eme. Ọ bụ na anya gị bụ nke kpuru ìsì, dị njikere mgbe ị ga-anụ eme n'ikpeazụ ahụ, anya gị kpuru ìsì ga-emegherịrịrị. Ọ bụrụ na ị bụ onye ngwọrọ, ihe ọbụla bụ ihe na-adịghị mma n'arụ gị, dịka anyị na-ekpe ekpere ugbu a, i wee kwere n'aha ahụ, ọgwụgwọ nsọ, nnapụta, nnapụta na ihe niile bụ ngọzi eluigwe, dịka ị kwere, ha niile ga-abịa n'ụzọ gị. Akụkọ otuto ga-adị n'ọnụ gị. Onye ga-enye akụkọ otuto a? Welie aka gị elu, metụ aka gị n'ebe ahụ ọhụụ nyere gị nsogbu. Nna anyị, n'aha Jizọs dị ukwuu, anyị na-ekele gị maka nkwa ị kwere anyị. Anyị na-ekele gị maka uwe anya nke ị nyere anyị. Anyị na-ekele gị maka ntụkwasị obi nke anyị nwere n'ebe gị onwe gị na ugbu a, na mgbe anyị kwere na Jizọs, wee kwere n'onye nwe bụ Jizọs, bụ onye nọchiri anya anyị, onye ikpeazụ chụrụ àjà mmehie, onye nnapụta, ị ga-abụ onye ga-agwọ onye ọbụla ka e kwere na gị. Ya mere, onye nwe anyị, na-ekpe ekpere ugbu a ka ị metụ onye ọbụla aka ma mee ka ọla ebube gị, ụgwọ nsọ gị, nnapụta gị bịa n'ụzọ ha n'aha Jizọs. Ndị ahụ kpuru isi, ndị ahụ kpuru isi, ana m enye gị iwu, mepee anya gị n'aha Jizọs. A ntị chiri echi, anyị na-asị ka ntị gị meghee n'aha Jizọs. Ndị ahụ nwere ihe zara ha aza ma ọ bụ na-arụ ha, ka ọ pụta n'aha Jizọs. Nke zara n'olu, ihe ọbụla nke na-ekwesịghị ịnọ ebe ahụ, ana m enye gị iwu, pụta na arụ ahụ n'aha Jizọs. Kansa, ka a gwọọ gị n'aha Jizọs. Ọnya afọ, ka a gwọọ gị n'aha Jizọs. Ihe ọbụla bụ nsogbu nọ n'ime ahụ gị nke na-egbu gị mgbu, ana m arịọ ka aka Chineke metụ gị aka, ka a gwọọ gị n'aha Jizọs. Ana m ekpe, onye nwe anyị, ka ihe niile nke ndị gị na-arịọ gị, ma ọ bụ n'ebe a, ma ọ bụ n'ebe ọzọ, ma ọ bụ ebe ọbụla anyị na-anụ olu anyị, na ndị ji igwe eji ekwu okwu anụ olu, kesi ike gị, gosi ọgwọ nsọ gị, gosi nnapụta gị, ma mee ka onye ọbụla nwere onwe ya ugbu a n'aha Jizọs. Mee ka o guzosi ike bụ ọla ebube gị, ka ọla ebube gị guzosi ike, ọgwọ nsọ gị guzosi ike, ka nnapụta gị guzosi ike, onye nwe anyị. Dịka anyị na-ekwu eme n'ikpeazụ ahụ ugbu a, ka e nwee mmezu nke ihe ị na-eme. Imeela, onye nwe anyị. Anyị meela, onye nwe anyị. Emewo ya, emewo ya, emewo ya. N'aha Jizọs Kraịst ka anyị kpere. Anyị na-ekele gị na ịnọnyere anyị na-agba nke jisi ike kwa ụbọchị nke taa, ebe onye ọzụzụ atụrụ na-anọ na-agwa anyị okwu, na-agwa anyị okwu nke ga-eme ka anyị bịa keta Jizọs Kraịst nso. Anyị hụrụ gị n'anya. Kraịst hụrụ gị n'anya. O werekwere ndụ ya wee nye gị. Dịka anyị na-emechi nke taa, anyị na-achọ ka anyị mara onye ewu ọfụma. Biko sonyere anyị na www.gckhq.org/cwc. Biko sonyere anyị n'igwe eji ekwurịta okwu. Obi ga-adị anyị ọṅụ, obi ga-adịkwa anyị aṅụrị mgbe ọbụla i tinyere ma kwusa ozi ọma, ihe Chineke mere gị. Ọ ga-adị anyị ụtọ, ọ ga-adị anyị obi mma. Ana m asị ka Chineke gozie onye ọbụla gere anyị ntị taa n'aha Jizọs. Amen.